Hello everyone, I am also from Igbo Biri and I'm here with Victoria Emodi. So she will sing her favorite hymn for us. What's her favorite hymn, Victoria? Catholic hymn by Jude Nnam. The name is Olisa. Okay, singing Olisa for us by Jude Nnam. Yes. So let's hear it. Azubina mmiri adịghị agwọ ọgụgụ mmiri anyị bi n'ụwa njọ jụrụ anyị ahụ onye njọ ka mbụ mana Olisa ele n'anya na njọ m ọ nwụrụ ọnwụ n'obe ọnwụ ya ka o jiri zọọ m Olisa bi n'igwe kele wo ka anyị kele Olisa ka anyị jaa ya ma tobe Olisa nke igwe ọnwụ ya ka